Igbo ekele m unu. Ndị nwe mmadụ ekele m unu otu unu mere. Aha ngwa Emeka. Aha m bụ Ifeọma. Anyị nọ ebe anyị bịara mmemme ndị Igbo. Anyị sikọrọ anyị gwata unu ihe gbasara ihe anyị na-eme bụ biznes a na-eme online. Unu amarala na anaghị anọtu ebe kiri mmanwụ maka na ọ atata ụkwụ adado akụ maka anaghị ama. Ebe anyị bikwa na Canada, ile anya ebe a mara mma, ọ ebe a na-eme ihe mara mma, obodo dị ụtọ. Anyị bịara ka anyị nọkọrịta wetu ndị Igbo ndị ọzọ. Ihe anyị na-emekwa n'wu ihe a na-eji enyere ndụ aka wụ biznes a na-eme online na digital biznes. Anyị emere ya afọ 3. O nyere n'anya aka n'ụdị dị iche iche, ma ịrụ ụlọ ma ịzụ ụlọ ebe dị iche iche. Ihe anyị na-eme nyere n'anya aka. Onye ihe dị mma ya eji nwanne ya ọ weta na-esi eme ebe bere ugobere. Otu a ka anyị si ka anyị gwa unu bịa ka anyị ji unu otu anyị si na-eme ya. Ihe a na-eme hiri nne mana ọ ihe dị omume. Ọ dịghị nsogbu nọ n'ime ya maka na anyị ga-eji unu ụzọ nyere unu aka. Bụ otu onye si mekwana ya na nke anyị ka unu ga-ejikwa mee ya na nke unu ka ọ dịrị unu mma, maka na ọwụ ụra atọwa ụtọ ekwowe ya ekwowe. Ịma na Igbo owo ndị eji mara mma, ha iwo ndị mma. Ọ na-enyekwa n'aka wụ onye mara mma akpa ya amakwa mma. Biznes a ga-eme akpa unu ama mma. Ihe a na-eme wụ ihe ịntanetị. Otu esikwere mme ya a ga-eji gị ya ebe ọ bụla ị nọ, ma ị nọ n'elu ma nọ n'ala, ma ị nọ n'Afrịka ma ị nọ n'ala bekee, ị ga-emeli ya. Ihe dị mkpa wụ ị nwekwara ịntanetị. Anyị ejigote esi eme ya. Ọ bụrụ na ọ ga-ekwu n'omume unu lee anya ebe etinyere bọtịn n'okpuru, bịa na aka ebe ahụ unu ga-ahụ webụsaịtị anyị. Unu gaa nga ahụ na-ewere ahụ unu na email unu tinye ka anyị were zitere unu ozi otu esi eme ya. Ọwụkwana ihe a na-amanye mmadụ amanye, ọwụkwana ga-eti okwe eri okwe. Ị ga-esi n'ime ihe a kpata ezigbo ego ga-abara gị uru ma ezinụlọ gị ma ndị a na-enyere aka n'ụlọ. Anyị na-emechi ya. Ihe a na-enyere anyị aka n'ụdị pụrụ iche. Ọwụ na ọ ga-amasị unu bịa ka anyị tie unu. Ya dịrị unu mma. Ndewo ụmụnna na ụmụnne. Ka Igbo dịrị anyị mma. Ya gazie. Ndewo.